Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Tuzde, Izuụka nke mbụ n'oge olile anya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 11, malite n'usoro nke mbụ ruo na nke 10. Ome ga-esi n'ukwu osisi nke Jese pụta, alaka ga-etopụta na mgbọrọgwụ ya. Mmụọ nke osebụrụ ụwa ga-adakwasa ya, mmụọ nke amamihe na nghọta, mmụọ nke ndụmọdụ na ike, mmụọ nke ọmụma na iwu nke Chukwu. Ịtụ egwu nke Chukwu ga-abụ ihe na-atọ ya ụtọ. Ọ gaghị eji naanị ihe anya na-ahụ kpee ikpe, nke a ga-eji naanị ihe ọ nụrụ na ntị wee kpebie okwu. Kama ezi omume ka ọ ga-eji kpere ndị ogbenye ikpe. Ọ ga-enye ndị dị umeala n'ụwa ikpe nkwụmọtọ. Okwu ya ga-abụ mkpali igwe ga-akụtu ụwa. Ikpe ya ga-ewetara ndị ajọ mmadụ ọnwụ. Ezi omume ga-abụ akwa ọma n'ukwu ya. Ikwudosi ike ga-abụ ajị o kere n'ukwu ya. Nkịta ọhịa na ụmụ atụrụ ga-ebi otu ebe. Agụ na ụmụ ewu ga-edina. Nwa ehi na ọdụm na nwa ọdụm ga-anọkwa otu ebe. Obere nwa ga na-edu ha. Ehi na edi ga na-edina otu ebe. Ọdụm ga na-ata ahịhịa ka ehi. Nwa na-aṅụ ara ga-egwu egwu n'ọnụ agwọ. Nwa na-eto eto ga-amanye aka n'ọnụ agwọ ajụala. Ha agaghị emebi ma ọ bụ merụọ mmadụ ahụ n'elu ugwu m dị nsọ, n'ihi na ụwa ga-ejupụta na amamihe nke dị nwenụ, dịka otu mmiri si jupụta n'osimiri. N'ụbọchị ahụ, mgbọrọgwụ nke Jese ga-akwụrụ dịka ihe akara n'ihu mmadụ niile. Mba niile ga-achọba ya, ebe obibi ya ga-adị ebube. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: n'oge ya, eziokwu ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Nye eze ikpe nkwụmọtọ gị, o Chineke, nyekwa nwa eze ezi omume nke gị, ka o wee nwee ike ịchị ndị nke gị n'ụzọ ziri ezi. Nyekwa ndị ogbenye ikpe ziri ezi. Azịza: n'oge ya, eziokwu ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. N'oge ya, ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Alaeze ya ga-esi n'osimiri ruo n'osimiri, bido na mmiri ruo n'isi ngwụcha nke ụwa. Azịza: n'oge ya, eziokwu ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Ọ ga-atọhapụ onye ogbenye kpọkuru ya, na ndị niile chọrọ enyemaka ya. Ọ ga-emere ndị ogbenye na ndị esighị ike ebere, na-azọpụta ndụ ha. Azịza: n'oge ya, eziokwu ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Ngọzi dịrị aha ya ebe ebe, ka ọ dịgide dịka anyanwụ, ka agbụrụ niile dị n'ụwa nweta ngọzi na ya, ka mba niile kpọọ ya onye dị ngọzi. Azịza: n'oge ya, eziokwu ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa.
Mbeku, aleluya, aleluya. Lee, onye nwe anyị ga-abịa n'ebube. Ọ ga-emepe anya ndị nke ya. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luke dere, isi nke 10, malite n'usoro nke 21 ruo na nke 24. N'otu oge ahụ, obi tọrọ Jesu ụtọ site na Mmụọ Nsọ. O wee sị, ekele m gị Nna dị nwelu nke eluigwe n'ụwa, n'ihi na ị zobere ihe ndị a n'ebe ndị amamihe na oke mmụta nọ, ma kpugheere ha ụmụntakịrị. Ee Nna, otu a ka o si masị uche gị dị nsọ. Nna m enyefeela m ihe niile n'aka. Ọ dịghịkwa onye ọbụla maara onye nwa ahụ bụ ma ọ bụghị Nna, ma ọ bụ onye Nna ahụ bụ ma ọ bụghị nwa ahụ, na onye ọbụla nke nwa ahụ chọrọ ikpughere ya. Jesu tụgharịrị gwa ndị na-eso ụzọ ya na nzuzo sị, ngọzi dịịrị anya hụrụ ihe unu hụrụ. Ana m agwa unu na ọtụtụ ndị amụma na ndị eze mgbe ochie chọsiri ike ịhụ ihe unu na-ahụ, ma ha ahụghị ha, na ịnụ ihe unu na-anụ, ma ha anụghị ha. Ozi ọma nke ose bụrụ ụwa. Otito dịrị gị Kristi.